plus 1 gaa n'ihu bụrụ 2 uche otu Clara Nwekochi nwere ike igbe igbe gị taa ama mme na aghọta ka anyị kpụwa ekpu kọlọ igbe ị ga-ahọrọ black ka red kedu nke ọwụ uche black I like black bicycle yeah what of pink don't worry nyewe m black yellow ya nkọ uche achọ m ka ị ga-select blue ga-ama gị mma ebe iwe onye Chelsea hapụ blue ga-ama gị mma uche hapụ ya na black achọ m ihe rugbu a gị sị m na de Mike enwu ihe igwe dị blue hapụ ya na black don't worry ya kwa m na de Mike enweghị black color uche hapụ ya na black ọ ga-enwe uche achọkwa amakwa m ihe m ji ekwu ka anyị kpụwa okwu kọlọ ya ka anyị kedu size ị chọrọ ihe m ji ekwu size ụmụ were nte ndị a ka ọwụ bicycle ndị Mbaise kedu nke ọwụ uche I can't wait adult bicycle I can't wait youth bicycle eyiri m gị ihe ka children bicycle kwuonu nke ọwụ ihe na-eme gị ugbu a o ka anyị kpụwa ebe ọ bụ na aga m agakwuru de Mike taa uche ma ile manye ma size bicycle m ga-agba ka ekwana ụdị ihe wu ihe ka anyị were youth bicycle uche I'm waiting o nsogbu adịghị I am waiting nsogbu adịghị baro ya kodi gbamụrụ nze ma ọzọ n'ụtụtụ anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na ọjụjụ ndị nne na nna ndị atọrọla ụmụaka ha na steeti Ọyọ jụrụ ịnabata osikapa ha kwuru na ndị nọ n'ọkwa ọchịchị politicians bunyere ha akụkọ wee na-akọ na ndị nne na nna pụtara kpuo ya hoo ha na ha achọghị osikapa na ha achọghị groundnut oil ihe ha chọrọ bụ gịnị kpọpụtara ha ụmụaka ha ịma ndị ndọrọndọrọ ọchịchị anyị chere n'ihe niile wụ rice osikapa echikata anyị ọnụ n'ala chikata anyị ọnụ n'ala ibetụ akwa ntakịrị ewere osikapa biko were nụ rice rie were nụ rice rie nụ rice anya ihe ji gị aha gị mmadụ na-ebe akwa na atọrọla mmanya gara akwụkwọ na mmanya gara akwụkwọ for over 2 weeks now alọtabeghị gị buru rice see ya n'ihu si ya riwe rice kedu onye nne ṅụjuru mmiri ara afọ ga-enwe appetite iri rice ebe mmiri na-ama nwa ya n'ezi ebe anwụ na-acha nwa ya ọ maghịde ọnọdụ nwa ya gị si ya riwe rice ịma nwaanyị ọma mgbe ụfọdụ mmadụ na-eme ihe ya ebu ụzọ jụọ ajụjụ ya ebu ụzọ mee gịnị ṅaa njọ onye na-ebunye ndị a rice gịnị ka ị chere ga-agbata ịma na ọwa ikpe emo ka ị na-akpa parents ndị a ha riwe rice ma ha amaghị ọnọdụ nwa ha dị n'ime ya nne na nna ahụ na rahụ ma ya fọdụ ime appetite iri nri uche nwere nke si na ọma na-eshi ahụ ka ọ ga-ahụ sọ nwa ya na ọma ahụ obere nwa ikweta ihe enyi ya gị nwa bụ onye na-ege anyị ntị tụlee ekene Chineke ekwela ma a sị na ọ bụ nwa gị ị ga-arahụnwe ụra ị ga-enwenwe appetite iri nri o nwere ihe ị ga-aghọta na-eme gburugburu gị nwa iburu n'afọ nwa ị tara ahụhụ ya dịka onye nna a na-akọrọ gị akụkọ na atọrọla ya atọrọ for over 2 weeks ị maghị ma mmiri ọ na-ama ya ị maghị ma anwụ ọ na-acha ya ị maghị ma ụgụrụ ọ na-atọ ya ị maghị ma ọ nwụọna ị maghị ma ọ dị ndụ ị maghị ma a na-apịa ya ụtalị ị maghị ma o riela nri eburu ha rice si awa ihe iti aka n'obi na gị riwe rice gị lee groundnut oil gị lee onion gị ikpere gị richaa ya nwa ga-apụta mere anyị ji ajụ gị bụ onye na-ege anyị ntị ndị a bunyere ndị osikapa ha meziri nke ọma ndị nne na nna ha meziri nke ọma jụ ya bụ osikapa bụ rice kedu ụdị ihe mere ndị ndọrọndọrọ ọchịchị anyị ji eche na ihe niile bụcha osikapa everything to them bụ rice ibetụ akwa ntakịrị eke ege rice ịtụnyere ha vote eke ege rice iti onye isi power asị 1 cup of rice for that man iricha rice ihe ka n'ebe iti honorable power asị nyekwu ya 2 cups ọ bụ osikapa ga-akpọpụtara ndị nne na nna ụmụ ha ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị nọ live na Facebook n'ụtụtụ agawa ọ bụ naanị gị bụ onye na-agabeghị Facebook gaa ebe ahụ ga-akiriwe anyị ka ị na-enweta infọmeshọn a na-ahụ anyị n'anya iruo Facebook chọwa Eko FM 100.7 ECHO FM 100.7
maọbụ gị Deko FM with capital letter Deko FM naanị with capital letter klik ịkpam kiriwe anyị ebe ahụ zibatara anyị ozi like kwa share. Babachie Lawal apụtala kwuo na o nwere ike ya bụrụ Sowore ka ọ ga-atụnyere vootu na ntụliaka elu onye isi ala afọ 2027 dịka o kpuru ya ha na onwe ihe jikọtara ya n'otu pati APC, otu pati ADC na otu pati NDC. Ndị agha ala anyị agbagbuola ndị oyi ọha egwu terọrist 50 na onye kọmanda ndị agha isi ekwe ọnwụ ISIOKWU na mpaghara North East bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Osuayara atabarala n'otu pati NDC na steeti Imo n'ihi ntụliaka elu praịmarị ha mere. Ndị obu egbe atọrọla nwanne nwaanyị onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Adebayo Adelabu ma tọrọkwuo ụmụ ejima ya rie mbọmbọ ọsọ na Ibadan bisi steeti Ọyọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na zọpụta ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ ugbu a na steeti Ọyọ ma ọ bụ kweta na ịkụọla afọ n'ala ka Atiku gbara Tinubu. 2027 eso mkpọpụta Peter Obi mana ana m akwado ụkpụrụ Tinubu webatara n'ọchịchị ya ka ọ ma agege kporo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe elela otu nwoke ọnwụ dị afọ 52 52 years gbuo ya na steeti Plateau ma laa ubi ndị mmadụ laa ya n'iyi. Anọrọ m onwe m ọ bụghị Peter Obi nwe m ka Dati Baba Ahmed kwuru. Ụlọ ikpe ukwu ala anyị dị na Abuja enye n'iwu ka egbuo site na mkpugbu mmadụ 4 ha mara ikpe ọnwụ maka ịganye aka na mwakpo awakporo ụlọ ụka Katọlik dị n'Ọwọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na FIFA emeela ka ọhaneze mara na Davido ga-eso agụ egwu na mmalite akụmbọọlụ iko mba ụwa bụ World Cup. Ụlọ nzukọ omeiwu steeti Kebbi ahọpụtala nwa amadi aha ya bụ Salihu Dangoje dịka onye isi oche ọhụrụ ha. Ego naira bụzi 1,000 naira, narị naira 3 na naira 98 1,398 naira maka $1 n'ahịa mgbanwerịta ego parallel market. Ọnụ ego eji ere nri kpọrọ aha n'ala anyị agbagoola nke ọjọọ ya ka ụlọ ọrụ na-ahụ maka ngụkọ n'ala anyị bụ MBS kwuru. O kwesịrị ịgbago na ndị ahụ agbaka nkịta agaghị ahịa gị ahịa ịchọrọ iri nri kpọrọ aha iricha ya gị kweta na iriri nri. A sị na ọ gbagoola. O kwesịrị ịgbago. A sị na o mee na gịnị ọ gbagoola. Iri nri kpọrọ aha ọ bụghị ekpe nri. Ichi iri nri kpọrọ aha ugbu a na Naịjirịa ị ga-ama ego ole oge efu gị nke bụ eziokwu wee bụrụ ichi isi ofe kpọgodere aha lewe anya 15-20 ofe management ofe management ama m na-aghọta ya bụrụ na ịchọrọ isi ofe ala ọta mmiri gị lewe anya iji 3,000 4,000 maọbụ 5,000 sizie ọta mmiri nke ahụ ọ ga-abịa isuru ya otu a mmiri ya agụrụ gị n'aka na-agụrụ gị na mkpabụ. Ọ bụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụọ Naịjirịa mana o nwere mgbe a na-eji 1/5 esi ezigbote ofe n'obodo anyị abụ Naịjirịa ofe kpakọrọ ọnụ mana achọrọ m ime ka ị mara na ọbụla dị 20,000 enweghị ike inye dị gị ụdịrị ofe ị chọrọ n'obodo anyị abụ Naịjirịa. Ọ na-ahụ na ya MBS ekwuola ya ha
n'iji iri nri kpọrọ aha nri bụ vegetables na ụmụ ururu ihe ndị a ọbara gị na-agba zamzam ị ga-ama ụdịrị ego iji ị ga-ama ụdịrị ego i mere gịnị iji nwaanyị ọma dati Baba Ahmed dere akwụ ọtụtụ okwu gbasara Peter Obi ụnyaahụ ya na-apụshi ya n'ọnụ ya na-apụshi ihe o kwukwara ya na-amasị what is happening ịma ya bụ dati Baba Ahmed pụtara na-ekwu na ọ bụ imetere Peter Obi ebere mere o ji kpebie ịbụ osote ya. Can you imagine? N'ihe mere o ji kpebie ịbụ osote Peter Obi na ntuliaka elu onye isi ala afọ 2023 emere n'ala anyị bụ maka na ọ chọrọ imetere Peter Obi ebere na out of sympathy. Na Peter Obi mitiri other people na Peter Obi emitiela ndị ọzọ rịọkata ha ndị nke ahụ ajụ ya sị well ka ọ hapụkwa dị ka agbara Peter Obi ka agbawara ya aka ya apụtazie volunteer ya onwe ya ka ọ bụrụzie osote Peter Obi na ọzọ dị ka ibe ya wee bụrụ na ọ nọrọ onwe ya na ọ bụ Peter Obi na-edu ya na ọ dị independent onwe ya juru ya afọ na ọ bụghị Peter Obi na-eme gịnị na-edu ya. N'ụbọchị ụnyaahụ nwaanyị ọma ka ụlọ ikpe ukwu ala anyị dị na Abuja nọ wee nye iwu ka egbuo site na mkpugbu mmadụ 4 ha mara ikpe ọnwụ maka ịganye aka na mwakpo awakporo ụlọ ụka Katọlik dị n'Ọwọ. Ebelebe a jiri bere nnọọ n'abalị 5 nke ọnwa June afọ 2022 gara aga bụ ebe ndị ọkpa egbe banditi nọ wee wakpo ụlọ ụka Katọlik dị n'Ọwọ gbuo ihe karịrị mmadụ 40 merụọ ihe karịrị mmadụ dị 100 ahụ. Eche na okwu ebiela ebe ahụ ka m gara service ebe ahụ ka m gara gafee ala nna m na ya bụ steeti Ondo. Agbafere m ụlọ ụka ahụ mgbe ahụ m gara gafee ala nna m Clara nwoke ọcha ịma Ondo a na-ekwu okwu ya hapụkwa ala Igbo ebe anyị nọ o nwere ebe ị ga-agbaka gị na-ahụ ọhịa si ihe ka gị ịhụkwala n'ugwu gị na-ahụ ugbo na-ahụ different things okwute na-eze thank you okwute akụgbukwala m ma ahụ ụlọ ụka ahụ mkpu aka pụọ m n'ọnụ mgbe ahụ kwanụ ka ya bụ ihe emere na nso nso ahụ ịma asị mmadụ anaghị agbakanye onyinye ya n'ọsọ kemgbe 2022 ihe a mere ndị a nwere ike iche na ha alaala free ụlọ ikpe ewerekwawa nwayọọ soro ya bụ okwu n'ụbọchị ụnyaahụ ka a nọchabizi ikpe ma mmadụ 4 ikpe ọnwụ site na gịnị na mkpogbo. Ọ dị egwu uche nwaanyị ọma FIFA emeela ka ọhaneze mara na Davido ga-eso agụ egwu na mmalite akụmbọọlụ iko mba ụwa bụ World Cup. Uche mgbe ụlọ a na-eme ọ dị ka Davido wụzi one of their top fans na-abịa akụkarịrị ha egwu chimekwa ego nọkwa na Davido gbagoro na Davido gbagoro ndị na-akwadogide Wizkid agaghị alaiki akụkọ ya dịwa enweghị ha choice ka a na-akọ Sweet Fanta Diallo I love you so much ebezina nzọgbu we ịma ihe ọ ga-agụ esi ahụ Sweet Fanta Diallo I love you so much ebezi ọ remis ya nọ enweghị ihe na-anaghị eme na remis onweghị ihe a na-anaghị adị na remis ya ị nwere ike ibidosi tun I love you so much ewo ebezina nzọgbu amabela wata o wee bụrụ ya ya bụ nwa amadi ọma eti egwu ogene ka a na ma ọ na-amaghị na-eti FIFA agaghị ahọrọ ya ma ọ na-amaghị eti FIFA agaghị ahọrọ ya o wee bụrụ ya ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Daily Post akpụkpọ dede wee be ebelebe nọ wee gbuo n'elu ebelebe wee be mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba ike gboro nwune ịhụ akụkọ ị ga-ekweta na ọ na-eme ọgbaghara otu pati African Democratic Congress bụ ADC ụlọ ikpe agbatịkwuola ụbọchị ha ga-elebara ya anya bụ akpụkpọ ahụ na fiu bala gbara David Mark
bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC ọbụla na-akpọ okwe ntụliaka elu mgbe ọ kụrụ elekere 4 nke abalị bụ INEC omekome ka onye bụbu osote Peter Obi na ntụliaka elu onye isi ala afọ 2023 bụ Dati Baba Ahmed kwuru. Ndị ọkpa egbe bandit atọrọla ụmụ akwụkwọ politeknik 7 na steeti Zamfara bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na NNPCL n'ọtụtụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ebudakwuo n'ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Otu nwoke ọwụ adakpunyena n'olulu mmiri weelụ na steeti Kano dịka ọ na-achọ ịgụpụta ekwentị ya. Ha na ekwentị ma dị ndụ. Ugbu a uche ma ekwentị o ma ya nwa. All gone. All gone. Yeah. Puha ya ọzọ. All gone. All gone. Oh my God. Oh my God. Biko ka ezinụlọ gị kara obi. Ezinụlọ gị ma egene kara obi. Ekwentị danyere n'ime olulu mmiri weelụ. Gị ga ege ihe. Ekwentị ahụ alagodela n'iyi. A na-arụta ya ọwa amara Chineke. Ama mmiri abaala ya ime. Gị jiri maka ya jee lukpuo onwe gị n'olulu mmiri wee. N'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ wee kpọpụ na ndị ọkpa egbe bandit atọrọla ụmụ akwụkwọ politeknik 7 na steeti Zamfara. A na-agbọ mmadụ ibi afọ na-eto. Obodo anyị abụ Naijiria a na-agbọ ya ibi afọ na-eto. Akụkọ anyị nụrụ ekwuola na Asọrọk dịzi ka ebe a na-eri uju. Na obi akụọla Tinubu na ndị nọ ya gburugburu njin. Obi akụọla ha gbim n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'obodo anyị abụọ Naijiria. Onye abụbụ onye na-ahụ maka ọkụ latrik n'ala anyị ịhụna na atọrọ nwanne ya nwaanyị na ụmụ ejima ya. Yesterday, Adebayo Adelabu, former minister of power, rituru na nso nso a si na ọ gaje ịzọ ọkwa gọvanọ steeti Ọshụn ka ọ gịnị. N'ụbọchị ụnyaahụ ka ndị ọkpa egbe bandit nọ wakpo nwanne ya nwaanyị n'ụzọ ebe o bu ụmụaka ya na-akpọga ha akwụkwọ. Ndị ntọrọ mmadụ awakpo ya tọrọ ụmụ ejima ya abụọ larie. Adebayo Adelabu apụtazie bewe aka. Ịma akwa anyị kwuru ya ewuricha ji onye nọ n'agịga ya abatazie na gịnị etiti. O metụtala onye aha ya na-ada ụda a ga-agbapụ ya ọsọ. O metụtala onye aha ya na-eme gịnị na-ada ụda a ga-agbapụ ya ọsọ. Ị hụrụ ntọrọ a atọrọla ụmụ akwụkwọ ya bụrụ na otu nwa onye minista nọ ya akpọchie Naijiria iji hụ na atọpụtara ndị a. Ya bụrụ na nwa onye minista nọ n'etiti ndị a ụmụ ha nọ n'ebe a family ha nọ n'ebe a. Chineke ekwela ahụ anya anaghị asị ihe dị otu a mee mana ị ga-ahụ the seriousness a ga-eji eso ya bụ ihe. Na enwere ndị uwe ojii ama ọrụ ha na n'obodo anyị. Ịma mgbe ndị nkụzi na-eme ngagharị iwe n'isi obodo anyị bụ Abuja merela ngagharị iwe gakwuru Wike. Ime ihe Wike kwuru. Wike si mgbe a tọrọla mmadụ na Abuja emere ngagharị iwe na ihe ohe eterewo ihe niile a na-apoliticize ya na-ele na-anụ ọnụ mmiri asụ Wike na ihe niile wụcha ndọrọ ndọrọ ọchịchị na ọ naghị akwado ntọrọ atọrọla ndị ahụ na steeti Ọyọ mana ihe ọ na-ekwe bụ na ha eme na apoliticize ihe niile na mgbe atọrọla mmadụ na Abuja did they protest? Can you imagine? Ihe ozi ndọrọ ndọrọ ọchịchị awụọla nụ ndọrọ ndọrọ ọchịchị na-ekwu ka a mara ihe a ga-eme iji hụ na atọhapụrụ ndị a. Ama m na-aghọta ya bụ ihe ọ dị egwu ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute bụrụ ya Naija my country ebe na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije kapakwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikwu ka ọrụ ibe ọnụ eme kacha n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ anaghịkwa na anọ otu ebe a zatacha ezinwune
lee anyị la akwụkwọ akụkọ Punch. Akpụkpọ pọpọpọ Clara ịhụ akụkọ ka anyị were nwayọọ were ya. Ihe mere njikweta ịbụ osote Peter Obi na ntụliaka elu onye isi ala afọ 2023 gara aga bụ iji metere Peter Obi ebere ka Dati Baba Ahmed kwuru, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch. Na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ. Gọọmenti steeti Ọyọ ajụla jụwa isi ha na ndị ọkpa egbe bandit inwe ndakọrịta ntị. Aka akparala mmadụ 17 na steeti Abịa maka ịganye aka n'otu nzuzo. Jonathan agaghị eso azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ka onye ya na Jonathan na-erikọ ma na-aṅụkọ kwuru. Pụtashie na ama. Pụtashie na ama. Jonathan n'onwe ya pụta. Nigerians are waiting to hear from him. Directly. Ọ bụghị apụta na eke ekwe ihe ọzọ, apụta na nkwọ ekwe ihe ọzọ. Ya bụrụ na ị chọrọ ịzọkwa onye isi ala Nigeria, you come out boldly. Hearsay. Release a statement. Fellow Nigerians. Ịnọ na report na-efegharị n'ọdọ nzirịta social media na ị chọrọ ime ka ha mara na good luck Jonathan, the former president of Federal Republic of Nigeria, na ịdịghị interested ịzọkwa onye isi ala Nigeria, ma ọ bụ na ịdị interested to contest. Ndị Nigeria amara. Ka anyị mere ebe ịkwụ akwụ. Ọ bụghị PDP tụrụ aki na-adụ gị na-adụ nwụtụla onye nyere tiketi ebe ọ na-anọghị prezident asị enye onye ọzọ si wega enye onye ọzọ si wegara ya ọ dị egwu. Nwaanyị ọma tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ. Gọọmenti steeti Ọyọ ajụrụ ejuwa isi ịnabata ya na ndị ọkpa egbe bandit inwe ndakọrịta ntị iji wee gwa gị na ikekwe enwe n'akụkọ dapụtara na enwere ike inwe ihe abịa ka ha negotiate na ha bịa ka ha negotiate. Ụnụ anụnanụ ya na ndị ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ, gọọmenti steeti Ọyọ ajụla ha jụwa gịnị isi na ihe dị otu ahụ adịghị, na onweghị mgbe ha na ndị ọkpa egbe bandit terrorist ndị oyi ọha egwu ga-enegotiate anything. Ọ gaghị eme. Akpịrị ya bụrụ ma anyị lọghachie, anyị ejiri nwayọọ leba ya anya bụ isiokwu ahụ gbadoro ụkwụ nnọọ na ọjụjụ ndị nne na nna ndị atọrọla ụmụaka ha na steeti Ọyọ jụrụ ịnabata osikapa ha kwuru na ndị nọ n'ọkwa ọchịchị bunyere ha. Anyị wee na-ajụ gị sị ha meziri nke ọma jụ ya bụ osikapa. Ndị nne na nna ha gbalịrị jụ ya bụ osikapa. Kedu dị ihe mere ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị ji eche na ihe niile bụcha osikapa? Akụ anyị ihe anyị bewe asịnye ya 1 cup of rice. Ọ bụ osikapa ga-akpọpụtara ndị a ụmụ ha. Ya bụrụ na ị mere ọsịsa soro ibe gị, gaa na Facebook anyị kiri iwe anyị ebe ahụ zibatara anyị ozi. Ya bụrụ ma anyị lọghachie, ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara n'ọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people.
Nenga. It's a number of other flower. But I will you look. But you don't know what it's water. I can never move. Ma asị rice berial na-atọ ụtọ mana esie ya na ya adịghị ọ ga-akịwa ilu amame na wọta I don't care ọ bụ maka onye oru hụrụ na my moto spoil yo ọ bụ maka na oru hụrụ na gị o ruora gị ọ dakwasa gị ị hụrụ moto ahụ a ga-akwa ya aka na-aghọta ya bụ ihe maka na mụ nwa aghọtaghị amamihe dị n'ịgale onye na-eru uju maka nwa ya atọrọla atọrọ ga na-ebunye ya osikapa sị ya were osikapa anyị na ya ji ya riwe osikapa ka ọ na gị na aghọtaghị m onye nwa ya nọ n'aka ndị tọrọla ya over 2 weeks ugbu a na-amaghị kọndishọn nwa ya ka esi na ya riwagode osikapa kedu ebe ị hụrụ appetite ọkwa ihe dị ọkụkọ mmanya atụchawa onwe ya Ojuju ndị nne na nna ndị atọrọla ụmụaka ha na steeti Ọyọ jụrụ ịnabata osikapa ha kwuru na ndị nọ n'ọkwa ọchịchị bunyere ha anyị wee na-ajụ gị sị ha meziri nke ọma jụ ya bụ osikapa ha kedu dị ihe mere ndị ndọrọndọrọ ọchịchị anyị ji wee chie n'ihe niile bụcha gịnị osikapa onye isi power nye ya 1 cup honorable sa nyekwu ya 2 cups honorable agrito nye nwa 7 cups of rice ọ bụ osikapa ka a ga-eji akpọpụta ụmụaka ndị a ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị soro ibe gị zibatara anyị ozi na Facebook n'ụtụtụ a ịbọọlachi ndewo welitete olu gị elu ịnụ ịbọọlachi ndewo gaa n'ihu ifenyi nwa biko letụrụ ndị anyị mana ndị agbagbele onwe ha na wiched enwere obi ọjọọ ile nnọọ nwaanyị nwa ya nọ n'ime ọhịa ime ma nwa ya ọdịdị ndụ ọkịka ga-ewere osikapa bịa na-ewugharị efegharị ele otu nwaanyị a ga-echi ele otu nwa ezi nwaanyị a ga ọgwụ ọfọ maka ịma na onwe gị ọ ga-ata gị mmanya ma ọ kichin mmanya ndị amachi ihe a na-eme a ji tọpụ ụmụaka n'ime ọhịa ebe a ịhụcha na ahụ ma echi nwa ebe eti ochechi ya n'ala n'ọhịa ọkpọrọ ibu amadị m ụfọdụ oyi abala ha ahụ adị m chọrọ ụfọdụ ga-ezu ezu but ya dịbara onye niile Chineke ka ọ dị n'aka ndị a dị wikend tụ na ha tọpụ ụmụaka biko achịde ndị bandit anaghị ekwe ha enweghị iru adị apụtara ebutoro n'ihu ndị bandit ka ha na-apụ enweghị ihu ya pọta ebe ihu ha na-anọ wee ebe ike ha nọ wee kpụ ugbo ogbenye nwee ebe egbe na mbọ echi adịchi ndewo ya gaziere gị ifenyi nwa iji iwekwu okwu ya n'ụtụtụ a Prince We Glory na Facebook anya ọsọ ụtụtụ ọma uche na Clara na gọọmenti anyị chọrọ iji ndụ mmadụ jiri asị gbanwee ya allegedly ịbọọlachi ọdọgbu na redio kemgbe 1 ndewo kara nne m n'otu erebana adị m ka nwaanyị si adị ụmụ ejima abụọ na eko efe bụ ekelele m ọnụ ndewo uche nna m ịma na alaka ya program gị eso anya gba nkịtị agịrị gbuo ya ịmụ ka mapụla na anyị nọ Douglas na-achọ n'ihe afọ ga-eri awa manda na eze Douglas ndewo uchele ịnwa na ihe a na-ekwu ọka ya lela ma akwụkwọ eji ịka ndị ọchịchị ka aga were rice ka ibi ige erila rice echefuru ụmụaka ụmụ amụrụ n'afọ erila rice echefuru ụmụaka akpa ya akwarala ha aka na emejiri nke ọma ghọtara ka anyị Chineke nna m na ya ebere Jehova nke eluigwe napụta anyị iwerere rice ibiga ndị ebighị rice a na-asapụle rice ụmụaka erighị eheri ngwo ụmụaka nọ n'ụlọ nne ụmụaka ahụ erighị eheri ma nọ n'ụlọ nne eburu ịsọpụ gọọmenti ukwu ga-esi meririze ndị ha ewere rice ka eji kacha ọha obi asụ Chineke bụkwa ndị ọnụ Jehova bụ ọnụ ya bụla ọ dị ego o wee bụrụ ya
ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Nwankwa Friday ọsọ uche na Clara ụtụtụ ọma. Aha gị bụ Ogonna ọkwa ya? Ogonna ka ọ bụ Ogonna Okorie isi Aba zibata ozi gị. Ọ sị na onweghị ihe rice ga-emere ezinụlọ ụmụaka ndị a. Ha ji kpọlata ụmụaka ndị a kwụsị dị na-eke rice. Onye nke a oke awụla m Patience ọ sị a na-ajụkwa na-ekwukwana ya ekwe na Davido ya nwa wee zee egbu ya gasịrị gị na ya wetara ebe ị na-aga. Chijioke onye nwe ọsọ ụtụtụ ọma uche na Clara na uche hụrụ obodo anyị hụtara onwe anyị n'ime ya, obodo na value rice karịa ndụ ụmụaka, na anyị ga-ele ebe ọ ga-akpọsị ọsọ jisi ike n'ọrụ ọma anyị na-arọ isi ụmụ ọfọcha ụmụ dibịa nekedi na-ekiri anyị ahụ na nke gị. Zubi onye ọsọ uche na Clara na anyị na-eme nke ọma na anyị jisi ike. Aha gị wụ Prosper isi n'iyo were zibata ozi gị. Anyị ahụ na nke gị n'ụtụtụ a. Philip Tochukwu isi Port Harcourt na-ekiri anyị isi anyị na-eme nke ọma ya gazi nọ Tochukwu. Anyị ahụ na nke gị n'ụtụtụ a. Humble Solu ka ọwụ aha gị wụ Nora isi Akwa Akụma ọsị iji rice stone rice na-agbanwe ndụ ụmụaka. Ọ sị m Nigeria never happen to us. Ọ dị egwu wee bụrụ ya. Chidozie nna ekwe ọsọ ụtụtụ ọma uche na Clara na ejisi ike n'ọrụ ọma anyị na-arọ ozi ka nkọ. Chisom Odeme na Ifeanyị Chukwu ọsọ ụtụtụ ọma ndị nke n'ụbọchị taa maara anyị mma ya ma akwara gị mma ịnọ. Chisom ịbọọlachi ọkanọ ya ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ n'ụtụtụ a. uche na Clara ụtụtụ ọma anyị dị mma o. Ọ Peter Nwafọ Umekune Ngọgbala. O teela Peter. Ndewo ya gachiela no. Ndewo. Ala kiri mofu ya n'okolo ya. Ịhụla ụmụnde atorola. My brother, ya wụrụ kwala nwahi agbe ikiriri. Ele appetite ejiri ha eriri. Ele appetite ejiri eri rice. Eji anyị arụga egwu this country. Every day Chineke nna n'eluigwe meela anyị ebere ha ọla ji meghe ya gbaghara anyị 2027 Chineke nna wefuola anyị gọọmenti anyị hụ ga-ata. The Egyptians we see today we shall see no more. Ọhịa Chineke Peter Nwafọ Umekune Ngọgbala. Ndewo ya gaziere gị Peter ịbọọlachi. Ebolachi Uchenna Clever Ọnụọha. Ndewo. Lara Wokocha. ịbọọlachi. Olala Chọkịmatete. Nwanne m nwoke Chidi Nwajọ. Alọzi. Bada mbade bụ mmasị. O tegbula Bada mbade bụ. Yes, funu m efuru efu so kamwe azịrị ịkpọ anụ ji arazi m ahụ. O tegbula nwanne m eleba nnụ dị. Anyị dị mma. Jehova weze. Udo ga-adịrị onye ọbụla chọrọ udo. Ebila onye nwe ya wutu uye ndị banditi ji mmiri a na-ama nwatakịrị anwụ a na-achị ya. Ebe ihe akpa rice ahapụla ahụhụ na Nigeria. Rice ahala ahụ. Ebi na ụmụ nwaanyị a na ndị nwaanyị nọ na banditi ihe a ga-ebugara ụmụaka ahụ ka ọ ha rie n'uchefu ụmụ ha. Ịhụnanya ahụ o ji dị bada mbada bụ na Nigeria instead of a fight na were ego ahụ asị the military or ihe niile si ha to fight for these children. Ọ dị bada mbada. Okay, eledi akwa akụrụla ụmụaka na Nigeria. Ndị a nọ na Sambisa Forest na Nigeria. Ọ dị bada mbada bụ nwanne m. Ọ dị egwu ike agwụla. Ọ dị badande badebo. Gaala ihu nwaanyị ọma na Facebook anyị. N'ozi nke si n'aka Fred GG ọ si you people unu amakakwa n'ụtụtụ. Ndewo. Na nke si n'aka Joy Philip ọsọ ụtụtụ ọma. Dadi Ebube na Sita Clara ọ sị anyị na-arụ ọrụ ọma na anyị jisi ike n'ọrụ ọma anyị na-arụ. Ndewo. Na nke si n'aka Prince Harrison ọ sụche na Clara ụtụtụ ọma. Ọ sị ma ihe mee gọọmenti anyị ji enye anyị osikapa iji dochie anya ihe mgbe anyị na-agabiga. Ọsọ maka na ha emeela ka agụrụ bịa jupụta na steeti dịgasị iche iche anyị nwere. Ha na-emezi ya ka ọ wọzi na favor ka a na-eme anyị. Bịa wuru akpa osikapa na-enye anyị ji hụ nri anyị ga-eri. Ọ sị ala anyị bụ Naijiria kụọla afọ n'ala ruo n'ogo ọ na-arazi ndị Naijiria ahụ inweta ihe ha ga-eri. Ịma mmadụ nwekọ ọcha Clara ịma ihe ọzọ m na-ajụ bụ na kedu ka a ga-esi na-anụ n'akụkọ
na ebunyekwara chairman local government rice ya ji eke ndị be ya ya obuba ya kedu amamihe dị n'ihe ahụ ma ọ wele bụ uche rice ọwa na-esikwa oke a na-eke ya ndị ma kwa eme ụtọ agba ya ka ọwụ ndị pati ha ka a na-eke enye a na-enye ndị pati nke ha nwa like mmadụ bịara nnọọ kata echiche ihe gbatara n'uche abụrụ were rice jee eke ndị be gị your constituency gị gazie gị were ya kezie ndị pati gị were rice kee ndị be gị sila go ụfọ ya na ahịa na warehouse n'ozi nke si n'aka Ndụbụeze Nwagiri ọsụtụtụ ọma ụmụnne m ọsị ike agwụla Naijiria oke aha gị bụ injinia ND isi Aba zibata ozi gị ndewo ya gaziri gị nọ injinia ND Ịbọọlachi Uchenna Clever Ọnụọha ụtụtụ ọma Clara Yadisiko ndewo Ịbọọlachi Sapi onye shi ụmụọzọ amapụ okwukwu akpọga ndewo gaa n'ihu Sapi iji gbado eziokwu ike agwụla ndị gọọmenti ike agwụla ha mame ha eme ọchịchị agbara ha agharị ewu atụrụ na mmadụ kpọrọ ụmụaka kpọrọ ndị niile gazigide a ewure akpa rice ọwụ ya wuhe gị zọpụta ha akpa agaghị ịtọ ntọala dụlọ ọtụtụ ezigbo echiche kpa gị isi mee kpọpụra ndị ewere rice ọwụ ya wuhe ndị kpọpụra ndị owerike rice ọgwụla ka ọfọla ọ na-esimekwu enweghị isi otu ọchịchị amameghị ebe si ebido n'ihi na ya wuhe akarala ha ndị banditi akarala ọchịchị Naijiria ike ọkarala nke so onwe ha mara na agaghị ime ha chọọla ha mee ndị kọntrị ndị ọzọ invite ma ọla ha onwe ka ha emelifugo enwe ha ọkụ isi mekwuo ya gaziere gị n'Sapi ka ọ dị na wasapụ anyị n'ozi nke a si n'aka na onye Ifeanyị Chukwu Fikisiman si Ụmụagụ Obosima nke kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi ya ọsọ na Abọọlachi ndị ọma na redio Uche na Clara ọsị kedu ka anyị mere anyị dị mma ọsị kedụkwa n'ebe a hụrụ appetite ndị a ga-eji eri rice a ebe ụmụ ha nọ n'ime ọhịa na-ata ikikere eze ọsị ndị ndọrọndọrọ ọchịchị anyị ha kpọla akwa n'uche azụ meekwa n'ihe ziri ezi ya gaziri gị nọ Anọnye Ifeanyị Chukwu gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Apọstọl Alọzie Izuchi Wisdom bụ onye a na-etu Igbo Tikman si Amakọhịa market dị na Nworie uche Nworie len na Amakọhịa nọkọtara nso ya mama nke ọ na-ekwu oke ọ si Uche na Clara ọ na-ajụ anyị na ndị ole ga-irikwanụ rice ọ bụ ọ si ebe ha ji ha na ime ọhịa ọ jụga anụ m ịjụga mụ na Uche ya sị nke ajụjụ ya nke ya ọzọ na nke a o gosiri na enweghịzi olileanya ebe ụmụaka ahụ nọ ọ sị ndị ọchịchị anyị ha jizi anyị eme content creator ọ dị egwu ọ sị ka Chineke mezie okwu ka ọ dị anyị ahụ na nke gị na ụtụtụ a Chief Isaac Omeudo isi ọkpụ ala obibi ọgbakụ zibata ozi gị ọsị ụtụtụ ọma Uche na Clara na ihe abụọ obi ịgba njọ onye na-amaghị ebe nwa ya nọ ebe nwa ya nwoke ma ọ bụ nwa ya nwaanyị nọ gị na-ekwu okwu rice Ịbọọlachi ezigbo mmadụ olu ya na-ada ụda n'Igbo nwana ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio ya gaziri gị nọ gacha ụwa mara ọnụ mma aga m bụkwa nwa na-ayọ eze na-ata njaba ịma nwata lọọ ka egwuregwu ike ọgụla aga ya mgbe niile ọ wụọla ihe ejizi mara anyị na mgbe niile agịrị eke ya osikapa ihe na-agba a ga-ekwu ya mgbe niile ụlọ akwụkwọ niile nọ n'ala Naịjirịa ekwesịrị imechicha ụlọ akwụkwọ niile n'ala Naịjirịa ekwesịrị imechicha n'ihi na ndị ọchịchị anyị ajiza ya ewezi ihe karịkata ọjịza eme egwuregwu onye mmadụ nọ n'ime ọhịa na-ama ọtụ ọnọdụ ọnụ ibu rice ibu ike ya okoji emenụ gịnị iwe na-egwe m na ọtụtụ ụlọ akwụkwọ gara agakwa ụlọ akwụkwọ taa ugbo taa ọ gara enwe m iwe n'ihi na enweghị m onye ọ ga-eme a na-ekwu ya ekwuchi ya ike ụlọ akwụkwọ niile na Naịjirịa kwesịrị imechicha ma ndị mahadum a na-ekwu ekwuchi ya ike ọ ga-adịzi mma n'obodo a ụwa mara ụnụ mma makwara gị nọ nwa na ya eze na-ata njaba Pastor Wisdom anọsi ike isi ọba azụ mbịara zibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uche na Clara osikapa redio na ọ chọrọ ikele ndị nne na nna ahụ jere ịnabata ya bụ osikapa ọkwa ị na-aghọta na ndị gọọmenti anyị ha chere na ndị nne na nna awa ewu ha amaghị na ha value their children exactly
exactly ọ gwụchala onye iberibe onye a ga-ebunye ihe ya ewere ha value ihe nke ha kpọpụ nke ha obodo oyibo ya ga-ebe ahụ agụ akwụkwọ ebe ihe meziri ọ dị egwu ọ wụrụ nne m ọ ga-eji rice ahụ otu ihe tụọnụ ya ka okwute ogene ka a na-akọ ihe gaa n'ihu were ozi ka anyị nwee ike chịkọta ya n'ụtụtụ si n'aka Comrade Chinedu Omeziri si awọ mma zibata ozi ya n'ụtụtụ ọ si ka jọgburu onwe ya ọ si ndị ndọrọndọrọ ọchịchị anyị ha gbara njọ ọ si ihe na-anaghị ekwu agwụla ndọrọndọrọ ọchịchị afọ 2027 na-abịa abịa a na-abịa uche 27 na-abịa bụ na ihe anyị nọ n'elu awụ ya na-ekwu afọ 2027 unu kwume ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ gepagide ntị n'ụlọ mgbasa ozi Eko ọ dị loud ọ wee Eko ọ na-adị loud gị nwa m ihe ị na-ege eme na ngagharị Yeah, skill for J, blow away. Make a toast as I approach. No fear, this is blow waste. Time is money. 100 G's for the Rolex. Bowling, I'm bowling. Every day we bowling. All the shots we calling. Watching haters falling. Mother, what the F you telling me? Things like this happens once every century. Come on for my domodo. Dana so, blow it so. Shorty's gotta love us. I beg I don't want here, shooting bed in mama fly away. I don't want here, shooting bed in mama fly away. I am feeling you, baby. You are killing me, baby. Oh, telling me, baby. Oh, mama, telling her, baby. Oh, don't you know that? Time na money, oh. Time na money. Time na money, oh. Time na money. That's why every day I'm hustling. Every day I'm grinding. Every day I'm hustling. Every day I'm grinding. I like the way that you're looking at me. I like the way that you're looking at me. Claro, ti si ele mata bugo. Mami na wata. I like the way that you're looking at me. Gịnị ka ị na-ele? 2 o'clock. Gịnị ka ị na-ele? 2 p.m. O nwere pimpụl dị m n'ihu ị chọrọ 2 ịgba. p.m. ihe m hụga Gị na-akọ. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ. Onye ọbịa anyị nke mbụ ha wụchago. Ọ bụ onye si n'ụlọ ọrụ 21st Century Support Group wee wụcha bụkwa na onye anyị na ya ga-anọrịsị ugbu a ruo nkeji 10. Nwaanyị ọma eburula oche